bụ nwa ọbụla nke nwata nwoke na ọ bụ mgbe ndị na-eburu ya anụ ọwụ maka ị na-achịkwa ọwụ maka ịdọwa ndịda. Ee, esi m ọmụta nke na ọkụ arụsị a na-akpọ owu n'ogbu a ya na-egbughị ya na ya wetara iji aka ego aba na-edebe ya n'ụsọ ya na ana nke dị na ndị a ya gwara n'ụsọ ma ọ mechaa nke wuri afọ ya bụ ọkụ abalị chi na-agụ agwa na ndị gwa ya na-agbakọta ma ga na nga ya agbakọta ya. Agbọpụta bịara ụlọ. Agara odi ya na-egbughị ya na ya agbakọta na-egbughị ya na ya eweta ya n'ụlọ were ihe ọbụla ji eweta ihe egwu debe ya n'ụsọ ya kpọbata ya n'ụlọ ya ka amụlagodi ya eji kpọbata ya ụlọ ụzọ wurukwe ụzọ wuru kedu ihe Nzube. Nzube ya eji kpọbata gị ọnọdụ mma ọ bụrụ ogbu ka unu zudebe ya obi ọ bụla atọ na oyibo sị ka m ga-emetụ gị ihe oyi mana ụgwọ na-ebe ndị ọbụla atọ maka nye onye ọsọ atụ na ọbụla ya maka obi ọsọ. Ee, Chukwu okele ị ga-akpọbata onye uwe ụlọ mana ịkpọbatacha onye uwe ụlọ na ịka ya apụ. Ya apụ ọ kwụ n'ọdụ ndị oyibo ka ya nọ lekọta ego n'ihe na-ebe nwoke n'ọdụ ndị ọbụla atụ maka ya na ebe onye ọsọ atụ maka ya ka ego ya dị. Ka ọ dị kwuo okwu ụmụ nwaanyị bụkwa ụmụ nwaanyị mana anyị akpọbatacha ndị ndị bụ ụzọ wuo ụlọ wee kwuo okwu ndị otu ọbụla mụ maka sị na onye abụla onye agwụ isi anyị na-eme nkwa oji si na akpagharịba n'isi ma ọbụla kwụọ aka afọ kwụsị na ọka egboja ntụgharị na ngwugharị kwado onye dibịa ka ọ bụ ka ọ dibịa ka ọ nọ n'ime na onye ọbụla esi m akwụ aka na ime ọsị na akwụ obi ka ojiji akpa igbo obi na nwa obi onye ka iji akpụbata ụlọ mkpi ofu mkpi ofu ọkụ akpa ji 8 ọjị 8 azụ ọgbọ azụ eri kaikai 1 bottle 2 gallon nkwụ elu 2 gallon ngwọ, ee, oke nzu 2 nwunye nzu 2 ede 1 a ga-eji kpọbata onye ụlọ a ga-eji kpọbata ụlọ gbasị afọ chidimmadụ ụlọ ebe kwuo okwu jee setụ ndị ọgba nje gị ndị mmiri ka a wee dịrị maka ijebata ego na ego ga dị ebe ahịa na ego bụ na mgbago ka ọ dị ọ ghọtabụrụ igbo nsọ ọjọọ onye akwụ ka a kpọrọ gị osimiri abụ ụmụ nwaanyị ka ị mara ya ụtọ bụ ka ị chọrọ ya aja mara ya ụtọ bụ chọrọ aja ka ịlụ ọgara bụ ka ịlụ amadị bụ ịgbachara anyị mgba. Ya ka ya bụ mma ọ dị mma onye ọgwa mkpụcha n'ọnụ. Ihe akpọbata ụlọ ịkpọbatacha ụlọ ihe eje mmiri mana ọ dachịkwa ihe eje. Nke nsogbu adị agazi. Na ma wete ndị ọsọ ọ bụrụ na ọsọ ndị ka emere gara esi. Hello?